na amụma ngosipụta mmụọ iji ihe ndị nke nwere were nyere ndị mmadụ aka nakwazi ịdị uchu nyere ọrụ mmepe nke obodo ka ụlọ ọrụ Nze Ezeakunne Foundation ji wega n'ihu kwalite ọnọdụ ndị ụwa na-atụ n'ọnụ si n'obodo dịgasị iche iche bụ nke enwere na mpaghara ahụ na ya bụ amụma ihe mmemme nke ha ji wee na-akwalite ọnọdụ ndị mmadụ a na-eme kwa afọ ọbụla. Mmemme a bụzi nke emere be onye nke nwe ya bụ ụlọ ọrụ bụ Nze Vincent Nwankwọ na ụmụ Ezeamasị Village One n'okpuru ime obodo Orumba South ma bụrụkwazị nke kpọkọtara ndị mmadụ ọnụ ndị nke si n'obodo dị iche iche nke gụnyere ma ụmụ nwaanyị ajadu ndị nke enweghị nne enweghị nna nakwazi ndị ụwa na-atụ n'ọnụ bụ ndị nke natara ụdị nkwado nakwazi enyemaka dịgasị iche iche. Nnukwute pụtara ihe na ya bụ mmemme bụ nkesa akpa osikapa, nnukwu ụgbọala tipa nakwazi nkụzi ọrụ aka nakwazi ndị ọzọ dịgasị iche iche. Ndị onye nta aka anyị bụ Ngozi Obilebiri bụzi onye nke ga-ewetara gị akụkọ etu o si wee gaa. Ya bụ onye ichie Vincent Nwankwọ kọwapụtara na ya nwere nnọọ nnukwu mkpalite ịdị na-eme ka agamnihu bata na ya bụ obodo site na inyere ndị ụwa na-atụ n'ọnụ aka. Onye jibu ọkwa dịka onye isi ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Orumba South bụ Prince Neville Uchendu toro nnọọ onye ichie Vincent maka mbọ ọ na-agba n'ịhụ na obodo ya na-aga n'iru. Ndị sororite erere na ya bụ ihe mmemme bụ ndị ahụrụ ka ha na-awụli elu na-agụ egwu ma na-agbakwazi na-eto ya bụ onye ichie Vincent nke ejiri Ezeakunne wee mara maka ihe ọ na-eme na obodo ha.